Atọ eze nwanne m efugonu. Ebe ọ bụ na ịbara ha igbo uru. Kịta na abaghị izighị eme tete. Onye nke pụta ọkpọ gị lam graba. Onye nke pụta oyuzu afa gị were ezu ohi. Ịma why? Ịbara ha igbo uru. O nwere ebe a na-ele gị aka ị na-eme. Okay, for example now, ịfụgha Dangote ka a na-adara agị ya maka na ọ karịgo level anwa. Ịfụgha ibe eto na Nnewi Ọshikasen. Ndị a na-eje level gbagotere enu. Ọ ngwa na Obi Kubana na-akọ ha aka ana. Ị na-amịgharị. Achọ ha na Nkanụ, achọ na Enugu, achọ na isi ụzọ, achọ na Ibuso, ọ bụla ife ụmụntakịrị. Melu na onwu na ebere. Yeah, ladies and gentlemen, there is a very big trouble going down in Enugu State. This estate is called Elu Estate in Enugu State. And the issue involved, why I get myself involved in this issue, is because they mentioned the name of our Nigerian billionaire, Igbo billionaire, which is Ato Ezenukbo, well-known Prince Engineer Ato Ezenukbo. Why I get involved in this video is because the name of the highest VVIP in Nigeria is mentioned. Because these Ato boys and barrister, they have been using the name of Ato to scam people in this country, and it's very, very bad. I want everyone to share this video. And Barrister Ori was the person that said that Ato is aware of this case. The Ato give them instruction to close this, and we do not see any paper or letter from Ato that Ato gave them order to close this property that somebody bought since 2023. Alright, I greet you my lovely fans and friends. This video now from Agobola, Enugu State. After Kone Kubasalo, Ato Ezenukbo, Wolone Yukuna opposite a land grabber, Enugu State. Nana causing them mother and afa through his team, cause no gonna. My name the same video we see here. Na ọmarọmbụ Ato Eze na ndị mmadụ ji afa ya nasị ndị mmadụ ego. That's where I come in. Ato Eze nwanne m efugonu. Ebe ọ bụ na ịbara ha igbo uru. Kịta na abaghị izighị eme tete. Onye nke pụta ọkpọ gị lam graba. Onye nke pụta oyuzu afa gị were ezu ohi. Ịma why? Ịbara ha igbo uru. O nwere ebe a na-ele gị aka ị na-eme. Okay, for example now, ịfụgha Dangote ka a na-adara agị ya maka na ọ karịgo level anwa. Ifugara denuga ka a na-akọ maka na ọ karịgo level anwa. Ifuga Alakija ka a na-ekwu maka na ọ karịgo level anwa. Ifuga ibe eto na Nnewi Ọshikasen. Ifuga na Kosharis kos mmadụ ka a na-akọ aka na ọ karịgo level anwa. Ndị a na-eje level gbagotere enu. Ọ ngwa na Obi Kubana na-akọ aka na ị na-amịgharị. Achọ ha na Nkanụ, achọ na Enugu, achọ n'isi ụzọ, achọ na Ibuso, ọ bụla ife ụmụntakịrị. Melu na onwu na ebere ndị Igbo billionaires. Bala mmadụ uru, ụnụ agọzina ikwi. Ọ gịnị bụ na mgbe ọbụla ụnụ achọ ha na mmadụ, ụnụ achọ biskit mmadụ. People are na-anwụ every day. People are dying in hunger. Richest man na Igbo, ndị Igbo na-anwụ n'agụọ. Igbo na-anwụ n'agụọ. If I ezi iko enyere m enyemaka. Ọ bụ na nwe onye free enyere aka na nyere m nwa aka eniri m enyemaka. Ifelo nwu megodo unu. Watch the video. Estate confirmed this land before the payment. Now the same estate sold to another person in Enugu State. That means the estate is not genuine. Please, the federal government, the government of Enugu State, the land finance, every people that is involved in Enugu State Land Authority. This is a serious matter. This is a serious blackmail to the government of Pitamba, blackmail to the government of Enugu State, blackmail to the landlands of Enugu State. You people cannot abuse our people of this state. If you are doing such thing in Anambra State, that is Anambra State. Don't bring such dirty character to Enugu State. We are not a fraudster in Enugu State. We are not a land grabber in Enugu State. We can't sell land to somebody and sell to another person. And this man has developed this land to this extent. And it's my own brother, my younger brother, for that matter. It's kind of a cry for help and a cry for emergency. Please, share this video and let this video go around. May God bless you. We will come again to the next story of this matter. I want Engineer Ato Ezenukbo to see this matter
Your boys are taking money. Even the time they took money, there's evidence of payment. There's evidence of the money they paid your boys. The Ato said that they should come to Abuja. Then now we want to go to Abuja through what's that guy name? What is his name again? Ori? No, the other guy that said that Ato asked him to bring money. Isingidi said that Ato said that we should come, and they paid Isingidi sum of 3 million. He said that Ato said that they should sign a contract of 3 million to bring them, and we pay. Every document is there. Please, this is a serious fraudster. Nigerian government,